Ndewonu ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Nne na nna anyị ha kwanụ? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa, ana m ewetara unu akụkọ. Ka anyị gee ntị ma mụta ihe na nke a. Ọtụtụ mgbe gara aga, nkịta na ezi bụ ezigbo enyi. Ha hụrụ onwe ha n'anya nke ukwuu. Maazị Nkịta na-agba mbọ, ọ na-achụ nta ma na-arụsi ọrụ ike iji nweta ihe oriri. Mana ọ dịghị otu ahụ n'ebe ezi nọ n'ihi na ezi bụ onye umengwụ. Ike anaghị adị ya ime ihe ọbụla ma ọlị. N'ihi na Maazị Nkịta bụ onye na-arụsi ọrụ ike, nri anaghị akọ ụkọ n'ụlọ ya. Mana oge ọbụla, ezi na-arịọ nkịta ihe oriri n'ihi na ọ naghị arụ ọrụ, ike adịghị ya. Maazị Nkịta na-enye ya nri ma ọ na-adụ ya ọdụ sị, ezi enyi m, gbawa mbọ, jisie ike na-arụ ọrụ n'ihi na ọ dịghị onye ma echi. Ọ dịghị onye maara ihe ga-eme echi. Echi dị ime. Ma Maazị Ezi anaghị aṅa ntị na nke ahụ. Ihe ka ya mkpa bụ ihe ọ ga-eri. Mgbe ọbụla nkịta nyere ya nri, ọ na-enwe ọṅụ ma rie nri ahụ, mana ọ dịghị enwe mmasị ịrụ ihe ọbụla. Nke a wee na-eme na-aga n'iru. Nkịta na-aga n'iru ịdụ ya ọdụ, mana ezi anaghị aṅa ntị. Nke a mekatara wee ruo otu ụbọchị njinji wee jie. Nkịta gara ịchụ nta n'ime ọhịa. Ebe ahụ ka agụ jidere ma dọgbue nkịta. Malite n'ụbọchị ahụ, ọ dịghịkwa onye na-enye ezi nri ọzọ. Ezi amaghịkwa ihe ọ ga-eme. O wee nọdụ na-eche ihe ọ ga-eme, otu ọ ga-esi nweta nri wee dị ndụ. Ma n'ihi na ọ dịghị onye ọzọ bụ enyi ya, o nweghị nri. Otu ụbọchị, ezi chekatara ihe ọ ga-eme, o wee malite iji ọnụ ya gwuo ala na-achọ ihe ọ ga-eri. Kemgbe ahụ ruo taa, ezi ka na-egwu ala na-achọ ihe oriri ya. Ka anyị mara na uru dị n'ịrụsi ọrụ ike. Onye bụ onye umengwụ adịghị enweta ihe. Ịrụsi ọrụ ike, inweta ihe oriri, nweta ọganihu. Ka anyị ghara ịbụ ndị na-enwe nchekwube n'onye ọzọ n'ihi na ọ dịghị onye maara echi. Dịka akụkọ a si gwa anyị, ọ bụrụ na ezi na-arụsi ọrụ ike, agụụ agaghị egbu ya. Ọ gaghị na-egwu ala na-achọ ihe oriri n'ụbọchị ndị a. Udo dịrị unu. Ka ọ dị ụbọchị ọzọ na nkụzi ọzọ. Daalụ.